Igbo kwenu, ụmụ Igbo rienu, muzuenu. Ndị Igbo anya bịakwa ụbọchị taa. Kekunu ume kekọlụ si adịkwa, unu na-emekwa nke ọma maka na unu ma ihe akwụkwọ nsọ kwu. Ọ sị na ọrụ aka anyị ka Chineke ga-ejikwe gọzie anyị. Biko ihe onye ọbụla na-eme asị m ka unu mezukwuo ya, unu were obi unu na-arụ ọrụ maka na ọ wee bụ onye na-arụkwa ka ndị be anyị si na onye na-arụ ka o si eri. Ndị be anyị asịkwa ọzọ na a na-ahapụkwa isi aka agbakwa ụrịọ. Ọ bụ maka unu ka anyị ji bịa ụbọchị taa. Ọ bụ maka unu ka anyị ji wusekwe ụbọchị taa na isi mbido telivishọn na-akwụkwọ ihe gbasara ihe niile ndọrọndọrọ ọchịchị, ihe na-eme na mahadum, ihe na-emekwa n'ụlọ akwụkwọ skuul ka ndị oyibo si kpọkpọ ya, ihe na-eme n'obodo anyị na ala Naịjirịa, makwa ihe na-emekwa na politiks. Biko ihe m na-agwa unu wụ ihe bụkwa na ịnwetabekwa PVC ha na-akpọ permanent voters card. Biko asị m were ọsọ were ije ihekwa ebe a na-eme ya na ihe ndị oyibo na-akpọkwa INEC office ka ị gbarakwa nke gị, maka na ihe anwa ka ị ga-ejikwe mma na iwu nwa afọ Naịjirịa, iwu afọ obodo a, iwu afọ so that onwe mgbosi ọdọdọ ọchịchị mgbe ha ga-emekwa ya inwekwa ike gakwa bili aka n'ebe ịsọpụ ibili aka. Ihe ọzọ anyị na-ekwukwa bụ na ihe ọdọdọ ọchịchị adịkwa mkpa maka na ịma na ụfọdụ ndị oge na-asị na amaghịkwa binye aka maka na ha na-achekwa na mana tupu a ga-ebinye aka ndị mmadụ amakwakwa na amaga onye ga-ewin ya bụ elekshọn, mana ọ dịrọkwa nke anwa. Em na-achọkwa ka ị gbanwe ka ị gakwa were nke gị maka na ọ bụgodị iwu megide na ị ga-ewere akwụkwọ ahụ abinye aka n'ebe obi gị gwa gị. Ihe ọzọ m na-agwakwa gị iwu nwa bụ afa m bụkwa ịmara na afa m bụ Ada dị ọra mma. Aha m bụ Esther Ifeoma. Asị m ọgọ na-agụkwara n'ụbọchị taa ka Ifeoma mere nwoke, mere nwaanyị, merekwa ụmụ nwatakịrị, merekwa onye agbata obi gị. Anyị abịakwa ihe anyị jikwa bịa taa, ihe anyị nọ na ihe mmemme ihe and ihe anyị bụkwa bịa taa bụ ihe dị mkpa, ihe gbasara ahụike. Ọ anyị ji bịa n'ụbọchị taa. Ọ dịkwa mma ka anyị mara etu anyị ga-esi na-edobe nwa anyị edobe ihe niile mma. Ọ anyị chọkwa ka anyị kwu n'ụbọchị taa. Mana ihe ọzọkwa m chọkwa ịgwakwa unu ihe na-eme na ndọrọndọrọ ụlọ akwụkwọ na ịma na ndị ha na-akpọ ndị ụlọ akwụkwọ mahadum anọgakwa n'ụlọ kemgbe. Maka gịnị? Amaghị ha na-emezi maka ha na ụlọ achọ akwụkwọ ebido achọ ka ndị na-akụzi ha ndị oyibo na-akpọ lekchọra achọ ebido akwụkwọ maka na ihe asị na ndị ndọrọndọrọ ọchịchị kwesị inye ha ịgwa ha ife ha bụ n'obi. Ọ yakwa ndị na-akwa nọdakwa ụlọ, ụfọdụ ike agwụla afa ha ji nọkwa ụlọ, ụfọdụ achịzi ka ha gazilu di ka a galụ nwunye ka ma ha ga-eme maka na anọkezi ụlọ ike agwụfa. Mana ihe m na-agwakwa unu, ọ bụrụ na ị bụkwa nwa skuul, nwa mahadum nọkwa ụlọ ụbọchị taa ịnụ ụlọ, ịma ihe ị ga-eme, ịma etu ị ga-esi mee maka ihe na-eme n'obodo a, maka ihe ndị ndọrọndọrọ ọchịchị achọ ka nye ya ihe ị ga-eme ka ị nyere onwe gị aka. Igwekwa na dịka nke m nwasị ka m gụkwa go ihe sọpọz imekwa ka ị nọ ụlọ, ihe akwazi gị mbụ ka ị nọ skuul, ihe akụzi gị ka ị nọ skuul, iwerekwa ya igụkwa obere oge, itie ekwentị ka ịmụkwa ike maka na akwụkwọ meghekwe ọma ndị gị anya, ọma gbazi gị anya ofu ime ịsọpọz ime. Biko ndị ibe m, ndị Igbo, ndị nwe mmadụ, anyị ga-ebigo mana tupu anyị ebido ka anyị gakwa rịọkwa obere nkwa, anyị ọchazi nkwa anyị alaghachikwa. Biko nọdụkwa n'ala, agakwa n'ebe ọbụla maka anyị na-abịa. Ndewonu, anyị alaghachikwa azụ ọzọ. Ịhụnaka m na-agbazi egwu maka egwu a kpọrọ anyị ọtọkakwa. Eji m aka na gị nwa na-anụkọ ekwentị na-anụ onu anyị itekwa ịgbakwa nkwa nke ọma maka na nkwa bụ maka gị ka anyị jikwa kwuo ya. Ihe ọzọ m na-agwakwa gị bụ na anyị abịakwa ọzọ ịma na ndị be anyị si na a na-ahapụkwa isi aka agba ụrịọ. Ihe m chọkwa ịgwa gị na okwu ịchọkwa ikwu taa maka okwu gbasara gị ọ bụkwa na ụmụ gị nọkwa ụlọ, biko ha dị ọdụ ka anụkwu ha ịchọ ikwu maka na okwu a bụ maka ndị mma, ndị ọra niile. Ọ gbasakwa ndị nne na ndị nna, gbasakwa ụmụaka, gbasakwa ụmụntakịrị, gbasara onye ọbụla onye agbata obi gị. Ọ bụkwa na onye agbata obi gị nọ nso, biko kpọkwa ya si abiko ka ọ nụrụ ihe anyị kwuru ụbọchị taa na-abịa ọzọ. Dịka ịbịa ka m gwazi unu ihe anyị ji bịa ụbọchị taa. Ihe anyị jikwa bịa gbasara ihe ezuike, ihe ndụ na-adị gị mma, ihe a na-akpọ health.
health wu ahụ dị mma, ahụ dị mmadụ mma, ahụ dị gị mma, onwe ihe na-eme gị ịnọ nke ọma, ahụ gị dị oke maka ihe na-echekwa n'echiche obi gị dịkwa mma. Ya ha na-akpọkwa health. Ndị Igbo health ihe bụ okwu gbasara health bụ ihe ọ bụ na ahụ gị dị mma, obi gị, mkpụrụ obi gị na-etikwa nke ọma, ihe gbasara gị dị mma. Mana ọtụtụ ndị mmadụ amaghị ha ga-esikwa mee ka ahụwa dị mma, ka ahụwa jisikwa ike, amaghị ha ga-esi mee, amaghị etu ha ga-esi na-eme ya, amaghị gwa esi aga ya. Ọ ka bụzi na onye anwa ọ na-arịazi so ọrịa, ọ na-ewere ego na-aga ụlọ ọgwụ, a na-eme ya ha na-akpọkwa tritmenti. Biko ihe m na-agwa gị bụ ihe m chọkwa ikwu ugbu a, biko gekwa ntị nke ọma. Ọgwụkwa na ịchọ iwere akwụkwọ ma ijikwa ha na-ede dekwe ya, maka na ihe anyị ga-agwakwa gị ụbọchị taa ọ dịkwa mma, ọ ga-adịrịkwa gị mma, ọ ga-abarakwa gị gịnị ezigbo uru. Ihe anyị na-ekwu maka ihe gbasara ahụike. Nke izizi ị ga-eji mara, achọrọ m ka ị marakwa ihe gbasara ahụike. Ihe izizi m chọkwa ịgwa unu gbasara ahụike bụ ihe m chọrọ ịgwa gị, dịka ọ bụ na itecha ụlọ ụtụtụ ịṅụkwa mmiri. Mmiri dị mma n'ahụ, maka na mmiri na-enye aka ka mkpụrụ obi gị na-aga nke ọma, na-akụkwa nke ọma. Ịṅụọ mmiri n'ụtụtụ tupu ire ihe ọwụla ịṅụ mmiri, maka na mmiri na-enyere ahụ aka ka ọ na-aga ọfụma, makwa ọbara gị ọ na-agba ọfụma. Ọ dịka ndị ọbụla a na-eri nri onwe ihe eme ha, onwe ihe jidefa n'olu, ha ṅụọ mmiri anwa eme ka ihe anwa gịnị, ka ihe anwa dị mma. Ihe m na-ekwu bụ ọ bụ na itetụrụ ụtụtụ, biko ọ dị mma ka ịkaba arụ ka ị na-aṅụ mmiri. Biko ọ bụ na dịka ehihie erukwe ọgwụ mmiri na-agwụ gị, biko ọgwụ mmiri na-agwụ gị, mana mmiri bụ ihe na-agwụkwago. Ịma na mmiri dị iche na mmanya, mmiri dịkwa iche na ihe ndị ọzọ. Ọ bụ na mmiri bụ ihe na-agwụ gị, biko ka gbaa mbọ kaba arụ ka ị na-aṅụ mmiri, na ọ dịkwa mma. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ihicha eze gị ntecha ụlọ ụtụtụ. Ọ dị mma, ọtụtụ ndị mmadụ ateta ụlọ ụtụtụ ama nwe ike na-ehicha eze fa bifo ewere nri dọsa n'ọnụ. Ọ dị mma, maka na ịma na nri eri tupu ịbụọ chi, ọ ga na-adịkwa gị na eze gị. Ọ dị mma ka ịkaba arụ, maka na ihe ndị anwa ndị oyibo na-akpọ ya germs, ụmụ ahụhụ ndị na-abịsi n'eze na ma ile ma ihe ndị ọzọ, ọ ga na-adịkwa ịba. Mana ọ bụ na itecha ụlọ ụtụtụ iche eze gị ma bifo irie nri, ọ ga-adabakwa, ọ ga-adị mma. Mana itecha ụlọ ụtụtụ ihe eze tekwa na ọ bụkwa na ịchọ ịlahụ n'abalị, biko gbakwa mbọ kaba arụkwa ị na-ehicha eze gị nke ọma. Ọ dịkwa ma ihe ndị ahụ na-enye ahụ ike. Ihe ọzọkwa nchọ ịgwa gị, maka na ọ bụ na eze na-afụ gị ụfụ, eze na-egbu gị mgbu, onwe ihe na-eme gị n'eze, biko kaba arụ ka ị gaa. Onwe ihe ndị oyibo na ndị dọkịta na-eme maka ihe gbasara eze ilo, eze na-afụ gị ụfụ, biko ịga were ọsọ were ije gakwa ụlọ ọgwụ. Isifa na eze na-egbukwa gị mgbu, aṅụkwa n'ọgwụ, maka na isi onwe ndị ọbụla ha were nnu etinye n'ime efere, were sie mmiri ọkụ, ewee kpodo n'eze. Mba, ihe ị ga-eme, ị ga-aga ụlọ ọgwụ, dọkịta ga-enye gị ọgwụ ga-adị gị mma, ị ga-eme na eze gị anwa adị mma. Biko ọ bụkwa na ọ bụkwa nke a ga-asị na ka ifopụkwa efopụ, biko i were ya fopụ ya na ọ ga-adị mma. Anwekwa tiekwa gị eze ọzọ dị mma, ahụ ọ ga-adị mma. Ọ bụ na eze na-afụ gị ụfụ, biko gaa ụlọ ọgwụ. Anwụkwa na ndị oyibo na-akpọ ha self medication. Enyekwa onwe gị self medication, maka self medication ọ dị adịchakwa mma. Ọzọ dịkwa dị ka ibe ya bụ ihe ọzọkwa m chọrọ ịgwa gị. Ọ bụ na ahụ na-anụ gị ọkụ, ahụ na-eme gị dịka na onwe ihe na-eme gị, ọwụ na dịka anwụnta atago gị, onwe ebe ije ebe ọbụla anwụnta atago gị, ịma na ahụ na-egbu gị, ahụ na-egbu ya ọkụ, biko ịga ụlọ ọgwụ ị ga-echekwa onwe gị, maka na iwere paracetamol. Maka ọtụtụ ndị mmadụ ha teta ha ewere abụ na isi na ahụ na-adịwa ọkụ, ewere paracetamol adọsa n'ọlụ. Paracetamol na-aṅụkwa ịma ihe na-eme gị, gị nwa bụ onwe gị na-asị na gị nwa nwee malaria. Ịmakọ malaria na-enye gị nsogbu, ma ihe ọzọ na-enye gị kwa nsogbu. Ọtụtụ ọrịa dị iche iche nwee the same ihe a. Onye na-arịakwa ọrịa isi na-awe ya, ọmụkọ ọbụkwa dị malaria ị na-ekwukwe, o nwere ike bụ ọrịa
typhoid like ọrịa typhoid dịka mmiri ịhụ na ahụ mmiri na ahụ kesị onwe ihe ndị dịsani ọ dị ọzọ healthy iri abazi ọrịa ihe ga-eme biko na-agwa gị ndị ọha na eze biko unu na-agba mbọ unu kaba arụ unu gaa ụlọ ọgwụ ka anya ego anụ unu anya unu asịkwa na ọtụtụ ndị mmadụ gasị na enwe ego ha ji agụ ụlọ ọgwụ ego adịghị ha ga-eji nwee ụgwọ ụlọ ọgwụ ka ha ga-esi eme ya mana ụmụ ihe ndị oyibo kpọ NHIS National Health Insurance ga-enwe ike ọ bụ na ị ga-eme regista na ụlọ ebe anwa ọ bụ na a ga-enye gị ọgwụ dịka ọgwụ ihe a na-akpọ 10,000 na 8,000 ihe ga-akwụ bụ obere ego maka na ndị gọọmenti ga-edu gị kwụ ndị ọzọ fọrọ afọ ya ka ọ ga-adị mkpa biko iwere the National Health Insurance gakwa ile onwe gị anya mana ọ bụkwa na inwe okwe ike ime nke anwa biko gakwa ụlọ ọgwụ ọ nwekwa ndị a na-akpọ philanthropy ndị ọ bụ na ije ebe anwa isifa biko na ahụ na-egbu gị mgbu ọ nwekwa ike lekwa gị anya nke ọma biko ya ka ihe m na-agwakwa gị ihe m chọrọ ka ịmụta n'ihe m gwaka ụbọchị taa biko emekwana onwe gị self medication maka imekwa onwe gị self medication ọ ma-adịnwu mma biko ihe ọbụla na-enye gị nsogbu gakwa ụlọ ọgwụ mana ọ bụ na ọ nwe ihe ọ bụla dịka sọ gị nọ n'ụlọ ka ihe a mewe gị onwe onye nọ ga-enyere gị aka ọ ga-abụ dịka ụmụ gị nọ skuul ebe ọbụla biko ihe ga-emekwa ọ dịkwa mgba oke iwere dị ihe ọgwụ ahụ mgbe ịnwụọ mana ịnwụchekwa iwere mmiri oyi itinye n'efere iwere akwa obere akwa ihicha onwe gị ihu ihichago onwe gị ị ga-ahụ na ahụ gị ga-adị nke ọma tupuzie di gị ma nwunye gị ma onye ọbụla ma onye agbata obi gị ga-epụtazie ikuje gị na ụlọ ọgwụ ihe ọzọ m na-agwụkwa gị ndị agbata obi ọ dịkwa mma maka na ebe onye nọkwa ka ndị be anyị na-asị na ebe onye nọkọ na-awachi ihe m chọkwa ịgwa gị bụ biko ọ bụ na ebe ị nọ n'unyi ọwụ ilu unyi ọ dịkwa mkpa ka ị na-azakwa ebe gị ize ezi zakwa ime ụlọ ọ dị mma ọ bụ na ahịhịa erugokwa na ebe ị nọ biko iwerekwa ihe a na-akpọ ọpịa ihe anyị ji asụkwa ọfịa isukwa ebe niile biko idozi ya maka gịnị ihe ndị anwa ga-enyerekwa gị aka ọ ga-enye aka maka ụmụ ihe ndị ahụhụ ndị a na-enye ebunye ndị mmadụ mosquito ha na-akpọ mosquito na ndị oyibo ọma nwokwukelunwu ebe ị nọ maka na n'anya ọtụtụ ndị ihe ndị anwa na-anọ na ebe elu unyi ebe unyi dị ebe dịka ọ bụ na o tegokwa mmiri anwa nọ n'ebe anwa ị ga-ahụ na mmiri anwa ga-echenjikwa ihe na ọ ga-echenji etu o si dị ụdị ihe ndị anwa ka ihe ndị mosquito ndị a na-alaikikwa ịnọ dịka ọzọ dịkwa ibe ya biko ị na-azakwa imechasa mkpocha na nzacha biko ihe na-akpọ ihe ọbụla a na-atụtesi na ụlọ o nwere ka ha na-atụte ihe ndị anwa na mmiri ịtụte ya na mmiri o nwere ihe ndị oyibo wepụta a na-etinye na ime mmiri itinye ihe na mmiri ọ na-egbukwe ọdịse ha na-ekpokwa ndị oyibo na-akpọ germs kwa iwere ya ị na-eji ya na-ehicha ụlọ gị ọ bụkwa na ebe ị na-anọ dịka restroom ha na-akpọ restroom na ndị oyibo iwere ya ọ ga-adị mma iwere ihe ndị a ịtụte ya na mmiri rie hicha ebe ị nọ ọ dịkwa mkpa biko ọzọkwa ihe nchọkwa ikwu ọ bụ na ịma na ọ bụ na obi gị ana-ada etu ọ sọpozi na-akụ ọfụma ọ dịrọkwa mma biko ihe m na-agwa gị bụ ọ bụ na enwe ihe a ji eche ekikwe ka etu obi si akụ ịma na mkpụrụ obi asọpụ ọ na-asọ ọ dị mma ka ọ na-akụ gbagbagba onwe ngapụ onwe ngapụ biko ihe m na-agwa gị bụ ọ bụ na ọtụtụ oge ọ bụrụ ofu ọnwa na ofu ụbọchị gbanye nwa biko ihe m na-agwa gị ka ị na-agakwa ụlọ ọgwụ ka chekikwe ka obi gị si etikwe ka ọ dị nke ọma maka na ọ bụ na obi gị adị etikwe nke ọma ọ dịrị ọkwa mma ọ na-akọsụkwa ọbara mgbanye elu ọbara ndị gbanye elu adịghị mma ọbara elu na-akọsụ ihe dịsị iche iche biko ọ ka mma ego n'ọgwụ nyekwe gị ihe ma ihe ọzọ m na-agwụkwa gị ma ọbara mgbanye elu nke anyị na-ekwukwe ọ bụ ihe a na-akpọ dịka stroke ọ bụ na obi gị na-eti ọ na-ama gị jijijiji biko gakwa ụlọ ọgwụ maka na onye nwekwa stroke abụghịkwa ezigbo ọrịa mmadụ na-arịakwa onwekwa ọrịa dị mma mana ndị be anyị asị na isi
isi bụ ihe kpuchiri ọrịa ndị niile maka na onye kpụ isi ọma ya na-enye ya ọma ihe ọ na-eri. Biko ana m gwa gị ka ị gakwa ụlọọgwụ maka ịgbanwekwa ihe a na-akpọ stroke. Ndị be anyị ekelekwa unu. Biko anyị ga-abịa ka anyị gbakwa obere break, mana biko agakwala ebe ọbụla, anyị ka na-abịakwa. Chukwu na-agọzi anyị. Daalụnụ ọhaneze. Nnọọ ejikwa m aka na unu kakwa nọnyere anyị. Ihe anyị na-ekwukwe bụ ihe gbasara ahụike. Ihe ọzọ nwekwe ka m gwakwa unu bụ dịka na ọ bụ na ịbụ gị ịma ahụ inwe etu ahụ gị si dị, ahụ gị etu Chineke si kekwa gị, ịbụ onye ịbụ onye mgbala. Mana ọ bụ na ụfọdụ ndị mmadụ ha na-akpọ self esteem ha nwee nke ha adịghị mma, amaghị like ekwesabe na onwe ha hem, ama na oke ihe a etu Chineke na-asị kem etu a ka m suppose ka ịdị, maka na enyi gị nwaanyị bụ onye ibu, maka na onwe ihe niile a na-asịgwa gị ịdịkazi mgbala, iwu azụ, ibu nke a ị gakwa were ọgwụ nwụọ. Mana ịchọpụta ọ dịghị mma, maka na ọgwụ ndị anyị na-anwụkwa ndị oyibo na-akpọ side effect. O nwekwe ihe ọ ga-eme ihe ma adịghị mma na arụ gị, maka na ọ bụ na Chineke ga-example ka m sikwa gị na Chineke kem ka m si dị na ka m si dị, abụ m onye Igbo m onye ịmara etu Chineke si kee gị, ị ga were ọgwụ ị na-anwụ. Ọ dịghị ọkwa mma. Ya ka m chọkwa ịgwago etu onye nọ etu Chineke na-asị kee gị. Biko kaba arụ ka ị nọkwa etu anwụkwa n'ọgwụ, maka na enyi gị nwaanyị bụ ibu, ịkakwa ka ibu. Ọ bụzi na ịnwụcha ọgwụ anwa ibuzi ibu kala etu isi chọọ kekwa etu ị ga-esikwa mee ya. Ihe eme bụkwa ihe o megokwa, nwe ihe ị ga-emekwa. Mana ihe ọzọkwa m na-agwa gị iwu, ọ dị mma, ọ dịkwa mkpa ka ị na-echekikwa onwe gị. Ọ bụ na ịma na ibubego obere ibu, etetekwa ụlọ ụtụtụ, biko ị gakwa ihe a na-akpọ emekwa exercise o ihe a na-akpọ early morning exercise jogging ka ọwụ na ịchọ ime ni. Biko ị na-agbakwa mbọ ị na-eme ya, maka na ọ dị mma. Ahụ ibu ndị be ahụ ibu ọ dị ọkwa mma, maka na ọ bụ na ahụ gị buru ibu na ihe ị na-eme nke dị mgbala, ị ga-enwekwa ike menwu ya. Ọ bụzi na ịchọ ịga ije ị ga na-afụzi ya ofu, maka na iburu ibu. Ndị chọpụkwa ihe ọzọ bụ na ahụ ibu ọ dịkwa mma. Ọ bụ na ị ga na-emekwa sometimes na-egakwa exercise ka ị na-ewepụsi tọm ihe a ndị ihe na-ebu ibu na ahụ gị ga-adịkwa mma. Ihe ọzọkwa m na-ekwukwa ọzọ bụ na dịka ihe gbasara ahụike ọzọkwa m chọkwa ịgwa gị bụ na ịma na ọgwụkwa na ihe a na-akpọ shuga ọ dị n'ahụ mmadụ. Ọ bụ na ọ dị ya nke ukwuu, ọ na-adịnụ mma, maka na icheke na ịhụ na ụwa niile agbanwe. Ihe niile ha na-emecha bụ ndị oyibo, a na-etekwa ya ihe a na-eme ihe ga-eme ya ka ọ na-anọkwa tupu o mebie, tupu o expire. And ihe ndị anwa ọ na-adịtụnụ mma na arụ, maka na ịnwụ oke ihe a na-akpọ shuga na arụ gị, ọ na-anwekwa ọrịa ha na-akpọkwa diabetes. Ndị diabetes abụghịkwa ezigbo ọrịa, maka na inwe diabetes na o nwere ka ahụ gị si ga-adị gị, ị ga na-anyụ nwa mmiri ịma nwe ike ihe ezigbo ụra n'abalị, ị ga na-etete na-anyụ nwa mmiri oge ọbụla. Ihe na-eme ya ihe na-egbekwa ha bụ oke ịnwụ ihe shuga nọ. Biko ọ bụ na ihe na-aṅụ ọ kakwa mma, ọ bụ na ụbọchị ọbụla ka ị ga-eje na-anwụkwa ihe m na-agwakwa gị, maka na enwu ya oge ọbụla onye na-arịazi diabetes o nwekwa ihe ọ ga-eri, o nwe ihe ọ suppose kwa iri ka na onye na-arịa diabetes. Ka m nyekwa gị example, ị ma na-erikwa ihe gbasara carbohydrate nke ukwuu, ị ga na-eri ihe na-akpọ wheat, o nwe ihe a na-akpọ wheat, o nwe ihe a na-akpọkwa ihe shuga na-anọ. Ọ ya ka ị ga na-erikwa. Ịma na ọ dị mma ka ị na-aga ụlọọgwụ, maka na ọtụtụ ndị mmadụ enweghị ihe a na-eji echeki ihe na ụlọ fa. Ihe m na-agwa gị bụ ị gakwa ụlọọgwụ ka ha nyekwa gị anya ka ha chekikwe ka ọ dị mma, mana ịmakwa na ọ dị mma ka ọ dị n'elu metakwa ọgbadala ọ dịkwa enu ọzọ. Ọ sọpozu ọ kwesịrị ịdị na etu ọ sọpozu ịdị. Ihe ọzọ m na-ekwukwa ewu na ọtụtụ ndị mmadụ, ndị nne na mmadụ, ndị na-aga ọlụ
ndị na-aga ọlụ a ga-aga ọlụ ike apụ n'ụlọ na ụtụtụ ife abatakwa ọ ga-awụkwa na ehihie na anyasị ka isi n'abalị ka a ga-eji pụte a na-aga agakwe Mọnde gakwa ruo Sọnde ha na-aga ọrụ a na-enwekwa ike ka a chekikwe kara ihe onwe ihe na-emefe n'ahụ onwe etu ahụ ha si dị maka na ọ bụ na ichekikwe ihe na-eme gị ọ bụ na ime onwe ihe na-eme na ahụ gị ọwa etu ọ dị ka ọ dịzi ugbu a ị ga-enwe ike mara na ị ga-agakwa ụlọọgwụ mana ọtụtụ achọbaga ego hapụkwa ndụfa ọ hapụkwa maka akụrụba ha na-achọ ha na-agba a na-eme arịaba ọrịa esikwa oke ọ wee etu o si eme m o mechakwa ọ ga-adị mma ụdịrị ha nwa adịghịkwa mma maka na ihe dị mkpa ọ bụ na inwekwe ahụike inwekwe ya bụ na onye nwe ahụike enwegokwa ihe niile ọ na-achọkwa ọzọkwa dịkwa ka ịbịa awụ na ka anyị na-agba mbọ ịma na ndị mmadụ na-eri ugbu a ihe niile echenjikwa na ihe m na-agwakwa gị iwu ọ bụ na ị na-erikwa ọ ka mma ọkpụkpọ obere ha na-akpọkwa vegetable ị na-eri ya dịka na maka ọbara gị kwa maka enwekwa blood level kwa ọ bụkwa na inwekwa ọbara n'ahụ ọ na-adịkwa njọ ọ na-egbukwa mmadụ ihe ị ga na-eme gị na-agba mbọ ọ bụ na ị na-esikwa ofe tiekwa obere ha na-akpọkwa akwụkwọ dịka a na-akpọkwa vegetable ị na-erikwe ya ọ na-enye ọbara ọ na-adị mma na irikwe nri irichakwa nri ọ bụ na iwerekwa ọdịse ha na-akpọ ndị oyibo na-akpọ fruit ọ pineapple ndị a iwere ya ị na-aṅụkwa ọ ga-adị mma ọ ga-enyere gị aka ka nri gị ka ọ dabakwa ọfụma ndị na-esi nri ndị na-etekwa ofe biko unu na-etekwa akwụkwọ nri n'ofe maka na ịma na akwụkwọ nri na-enyekwa ọbara iti akwụkwọ nri n'ofe ọ dịghị mma ka ọbara na-adịghị n'ahụ gị ọ na-egbukwa mmadụ ọ na-ebute ihe dị iche iche mana ị na-esi nri biko ka ịnwekwa ka akwụkwọ nri ọ dịkwa na nri gị ihe ọzọkwa m na-agwakwa gị kwuo na erikwa na nri n'abalị o nwere taịm ndị oyibo si anyị na-ekwesị na-eri nri maka na ịma na etu isi ri nri ọ ga-enwe ike rụọ ọrụ mana irie nri n'abalị ọma nweke nwụrụ nwa ọrụ and ife m chọpụtakwa ọzọ bụ na iri nri abalị ọ na-emekwa ka mmadụ na-ebukwa ibu and ọtụtụ ndị mmadụ achọkwa ka abụ ibu onwe ndị laikikwa ahụ mgbala ihe m na-agwa gị bụ ịchọkwa iri nri ka ahụ ọbụkwa na ịchọ isi nri sikwe ya n'oge nwekwa ike rikwe ya na oge and mgbe iricha nri ọ bụ na ịchọpụta na oge ji ri nri a na ọ bụ oge ikwesị ịsọpozi iri nri ya na ọ bụ oge ikwete oge mmasị ịsọpozi iri nri a ihe ị ga-emewu na iricha nri anwa idorakwa ala na ọbụkwa idona ala ebe ọbụla ịchọ idonakwa ala ebe 10 minutes or 5 minutes ọsọkwa otu ahụ gị sikwa dịrị gị irie nri izuo ike maka na ọ dị mma ọtụtụ ndị mmadụ ariche nri alakpuo bed a na-echekwa ka nri anwa ka ọ rụgodo ọrụ bifo ha ga-eri ụra adọra otu ndị anwa adị ọzọ mma na ihe gbasara arụike ihe ọzọkwa m na-agwakwa gị biko ka ịgbalịekwa ọ bụ na ị na-arụ ọrụ ịbụ onye na-arụ ọrụ oyibo ọrụ a na-enye gị efe biko ọ bụ na ihe a ji echeki ahụ ihe a ji echeki ọbara inwekwa ike izunwukwo ya ka inwekwa ike na-echekikwa onwe gị from time to time mara ọ bụ na onwe ihe na-eme gị ihe ọzọkwa m na-agwakwa gị bụ na biko onwe ihe ndị oyibo na-akpọ balance diet ọ tụkwa ka ị na-eri ya iricha nri ọbụla ịchọ iri ịlachakwa ọbụna oroma ka ịchọ ịrachani ọbụna ihe ọzọ ihe ọbụla nọ ịchọ imeli biko ka ị nweke mee ihe ndị a ga-enyere di gị aka ọ bụkwa na gị nwa ịbụ onye na-anyụ mma mmiri ị na-anyụ mma mmiri ọ bụrụ etu ịsọpozi na-anyụ ya maka na onwe nwa mmiri ga-anyụba n'ụbọchị ịchọpụta na onweghị na-eme mmiri ka m si ajụzi nwa mmiri a ụbọchị icheki ihe ị na-eri ichekikọ ọ bụ na onwe ihe kpatara iji anyụ oke ma mmiri ihe ọzọkwa m na-ekwukwe bụ biko onwe ndị oyibo na-akpọ cataract onwe ihe na-eme gị n'anya anya na-egbu gị mgbu mana ịchọpụta n'anya ihe na-akọ osisi anya mgbu bụ ọ bụ na onwe ndị ọ ga-abụ na ha gaa ahịa aga zụrụ ihe a na-ekpu n'anya ekpuru ya ama ncheki kwekọda onwe ihe men m ga-eji na-ekpu ihe a m na-ekpu aga ahịa aga kpuru ya ikpuruzie ya na ihe a na-eme ka ahụ anya na-egbu mmadụ mgbu maka biko ihe m na-agwa gị ọnwụ na ndị dọkịta ha na-akpọ erekọmend na ihe ọwụna na-ekpu n'anya biko ekpukwele ya maka na
ndị mmadụ na-ekpu ya ekpukọrọ ya maka na ị na-achọ mma. Ndị be anyị na-abịakwa ọzọ ka anyị laghachi azụ anyị akọzie ihe anyị ji bịa n'ọnụ nke ọma. Ndị ọha na eze ndị Igbo njem ọnụ atịkwa m ka m gwukwa unu ka m kelekwa unu ka m sị unu daalụ etu unu si nọnyere anyị ka nọkwa isi mbido telivishọn na ihe emume anyị na-eme taa. Ihe ọ bụ na ugbu a ka ị na-anọnyere anyị ọnwụ ihe anyị ji n'ọnụ bịakwa nke taa. Ihe anyị kwu gbasara ahụike, ihe ndị oyibo na-akpọ health, ahụike. Anyị gwakwa unu ka ego anyị ga-esi na-eme ka ahụ na-adị anyị ike. Ihe anyị kwu ụbọchị taa, ihe gbasara ishi eze, ị na-esikwa eze ishie n'ụtụtụ ikwe na abalị. Ọzọ dịka ibie, ihe m na-agwakwa gị bụ dịka na ebe ibi na-emekwa na-agbakwa mbọ ka ikpocha ya ka izecha ya, maka na ihe ndị a na-ebutesi ahụike na-eme ndị mmadụ na-arịa ọrịa ahụ na-egbuwa mgbu maka ihe ndị a. Mana ikpocha ya izechakwa ya dịka ndị nwekwa drainage, biko ọ bụ na ịma na ndị drainage anwa mmiri dọsa ya ọ o change color, and ebe anwa ka ihe ndị a na-atasị mmadụ na-alaikikwa ịnọ maka ha ga-ebiri ebe anwa mekwa ebe anwa ebe obibi. Maka a were ebicha ebe anwa ọ bụ na abalị rue ịlahụ ka ịlahụzi ụla ịfụ na ihe na-atasị gị n'ahụ. Etezi ụlọ ụtụtụ ịfụ na onwe ka arụ si eme gị ma ọ na-egbu gị gbu ma arụ na-anụkwa gị ọkụ. Ihe ọzọ m chọkwa ịgwa gị bụ biko a na-emekwa ihe a iche ọ bụla iche ime self medication. Ọ dị ọma bụ self medication maka na self medication ọ na-egbukwa mmadụ maka na ọ nwere ike bụ na ihe na-eme gị bụ typhoid ma ị ga-anwụzie ikesi ihe na-eme gị bụ typhoid ị ga-anwụ ọgwụ malaria. Ọ bụ na ihe na-eme gị bụ malaria ị ga-anwụ ọgwụ typhoid maka na gịnị? Maka ịma ihe na-eme gị. Anyị gbaa mbọ ọ bụ na onwe ihe anyị na-eme anyị ka anyị na-aga ụlọ ọgwụ ka ha nekwa anyị anya. Ọzọ dịkwa ka ibi ahụ ị na-eri nri nwe ọ bụ na a na-akpọ ihe a akwụkwọ na-enye ọbara ị na-eri ya maka na ọ bụ na ọbara adịghị ọ na-arụ mmadụ ọ na-egbukwa mmadụ egbu. Biko ị na-ịkaba arụ ka imekwa ya. Ihe ọzọkwa m na-ekwukwe gbasara ahụike bụ na ọ bụ na ị na-eri ihe nwe shuga ịma na shuga na-akọsụ diabetes, na diabetes abụghịkwa ezigbo ọrịa mmadụ na-arịakwa, ọ na-egbu egbu. Ihe ọ bụla ị na-eri na-echekie ya maka na icheke ya ọ bụ na ihe na-asụ ụsọ. Ndị anyị si na ihe na-asụ ụsọ na-egbukwa egbu. Ka ị na-eri ihe kwesịrị iri dịka ọzọkwa dịkwa ka ibe ya nchọkwa ka ị mara bụ ọ bụ na ịbụ onye mgbala, enyi gị nwaanyị bụ onye ibu, elekwanye anya maka na enyi gị nwaanyị bụ onye ibu ọ sị gị na ahụ gị adịghị mma inwe nka na etu isi dị arụ gị apụta ịdịzi ka onye na-erikwa nri. Ọ dị ka na-erikwa nri ka ịgbanie mee ihe obi gị gwa gị maka na ịnwe ọgwụ anwa ọnwụ ike anwụ ihe a na-akpọ side effect ihe ọ ga-eme na ahụ gị ọma dịkwa mma. Ndị be anyị ọkwa etu ọ dị anyị n'ọnụ bụ ka anyị ka ụbọchị taa. Ọ bụkwa na ịbụ onye na-abịa kịta ugbu a ka ị na-anọnyere anyị ihe anyị kwukwe gbasara arụ ike, etu ọ dị ka anyị na-edozi onwe anyị ma anyị na-asa arụ ụbọchị abụọ, anyị na-eshikwa eze ụbọchị abụọ. Ihe ọzọkwa bụ na biko anyị nọkwa n'isi mbido TV. Ọ bụ na ịchọ ịnweta ihe gbasara akwụkwọ, ihe gbasara mmadụ, ihe gbasara policies, ihe gbasara ihe dị n'iche iche, ị ga-enweta ya na isi mbido TV. Isi mbido TV enwekwa ike nọnyere anyị nọ Facebook, anyị nọ Instagram, anyị nọkwa Twitter @isi mbido TV. Aha m bụ Adadi Ọramma. Ị nwekwa ike sokwe m Esther Ifeoma na Facebook. Daalụ kunu si nọnyere anyị. Chineke na ọzikwunu.